Chineke bụ gịnị ọma amasị amasị. Welcome in a special way. Anyị na-ekele Chukwu maka ezinụlọ ndị dị otu a Nkechi Alụmọma, Kali Joseph, Igonna Igwe, Zoria Mmadụ. Anyị ha na-ekele Chukwu maka ihe Chineke bịara na ezinụlọ ha na-asị ka obi tụrụ anyị ncha niile. Anyị ga-ebido ukwe mbata ga-abụ ukwe ha akpọ Into Your Sanctuary. Anyị ga-ejikwa obi eze Chukwu were chee ya udo dị n'ụlọ.
anyị na nnukwu ebere na mgbaghara anyị gị na-egosi ike gị pụrụ ime ihe niile. Biko wụkwasị anyị amara gị na-akwụsị akwụsị. Nyere anyị aka ka anyị were ọsọ na-agbaga na igwe anyị wee bịa keto na-adịghị eluigwe. Site na igwe anyị Jesu Kristi nwa gị, onye nna ya dị ndụ na-asị na anyị nọ n'otu ebe ọsọ Chukwu site n'ụwa n'ụwa niile. Please be seated. We invite all our children to come forward. Point at God. Ihe ọgụgụ nke mbụ. Ihe ọgụgụ dị n'akwụkwọ ọnụọgụgụ. Isiokwu. Ọ bụ n'ihi ịgbachitere ka iji chọọ ka m kwụsị ha? Onye nwe anyị gbadata n'ugwu wee gwa Mozis okwu. Ọ hụrụ ụfọdụ ụmụaka dị n'ime Mozis nyere ikpe okenye asaa. Mgbe nwa ahụ dakwasịrị ha, ha bidoro gbuwa amụma. Ugbu a, mmadụ abụọ a na-akpọ Eldad na Medad anọghị n'ọgbakọ ahụ, mana a rapụrụ ha n'ụlọ obibi. E soro dee aha ha n'akwụkwọ, ma ha esoghị pụta n'ụlọ. Ma mmụọ ahụ bịakwa dakwasị ha, ha wee na-ebu amụma ebe ha nọ n'ụlọ obibi. N'ihi ya, mgbe otu nwata ntorobịa gbara ọsọ kpọrọ Mozis, Eldad na Medad na-ebu amụma n'ụlọ obibi. Joshua nwa Nun, onye bido na nwata soro Mozis wee sị, "Nna m ukwu Mozis, sị ha kwụsị ya." Ma Mozis zara ya, "Ọ bụ n'ihi ịgbachitere ka iji chọọ ka m kwụsị ha? Ya kwa omume, ọ masịrị ka ndị nke onye nwe anyị niile bụrụchara nna ndị amụma. Ọ dị m nnọọ ka ihe mkpa nchara dum nwa ahụ." Okwu nke ọzọ bụ atụmatụ nke onye nwe anyị na-eme. nke karịrị, ekwela ka ọdụdụ gị nye isi na njọ, ekwela ka njọ chịa m. Na mgbe ahụ ka m ga-abụrụ aka n'ụlọ, anyị agbaghịzịla nnukwu njọ ọbụla n'aka m. Adịla. Ihe abụọ nke abụọ, ihe abụọ wetara n'akwụkwọ ozi James Jackson. Isiokwu: akụnụba unu alaala n'iyi. Ugbu a, geenụ ntị unu ndị ọgaranya. Bidonụ ịkwa akwa, mere na akwa maka ihe njuanya dị iche iche nke ga-abịakwasị unu. Akụnụba unu alaala n'iyi. Mgbe niile unu nwere aghọọla ihe nrarụ bịara. Ọlaọcha na ọlaedo unu agbaala nchara. Nchara ha gbara usoro ikpe a gbara unu na nchara ga-abụ unu nke ga-erechasị ahụ unu. Akụnụba unu chekwabara, ọ ga-abụ unu ọkụ na-ere gàgà n'ụbọchị ikpeazụ. Lee, unu ghọgburu ndị ọrụ
unu siri na mmerụ. Ghọta na etinyekwu nke ndị na-ere ihe erutela na ntị Onyenwe anyị nke ikpedara. Unu na-ebi ndụ oriri na nkwari. Nke a ga-eme ka obi na-ahụ unu maa abụba maka ụbọchị nkwuri. Unu maara ndị mmadụ ikpe na-amaghị ha, bịakwa bufuo ha na nkịtị. Ọ bụ ezie na ha abụghị onwe ha mgbe ha kwụsịrị ihu. Okwu gosiri ọrụ. Hallelujah.
ebe ijide bụ anwụ n'ebe na-adị imenyu ọkụ ahụ emenyu. Oziọma onye nwe anyị. So yes, God works in the church in a mighty way, but God cannot be restricted by what God created. So God can work elsewhere and with anybody, and that is the gospel today. Let us help people to use their gifts. Let us celebrate people when they are using their gifts. Let us thank God for the gifts that God has given to people. Let us not be like that one in the first meeting, Joshua. Stop the person, stop him. Our job is not to stop people from doing God's work. Our work is to do what? To support them, to encourage them, to praise them. That is the message for us today. So let us help people to live and manifest the glory of God through them and not hinder them. And this happens even in your family. So try to encourage people. Try to encourage people. Kind words. That is what we should be saying. Not as we you look down on people. No, ours is to encourage everyone. And I like to conclude my family with a story. You might call it a lesson for life, or you might laugh about it. I know about the choir. The choir, we have a very wonderful choir here, as you can see. So, follow the choir as the way up and come and join the choir. But in some places, before you join the choir, you get an audition. So there was this woman who was really, her desire was to be a member of the choir, a chorus. Mana unu mara onyinye dị iche n'obi so ọgbọgbọ onye ọbụla nwere ga-abịakwa ya na ịma na nsogbu adịgo ha na-ekwe ọfị. So nwanyị enwekwe ya ukwe ndị ọ ga-practice ka tupu ọ bịa audition ga-ama ka ọ ga-abụ ekwa ya mere ọ na-abụ na ndị ọ na-ekwe dore ndị kwazọ dore ndị kwazọ. So, once the woman starts singing, the husband will leave the house and will be going round and round the house. Once she starts singing, dear baby, up and down, facing up and down. So, Munya, where boy one day, honey, darling, say, why is it that when I am practicing, you don't encourage me. You walk out
The husband said, darling, I just want you to know why I go out. And I'm pacing around. So the neighbors will see me. And they know that I'm not the one who is beating you.
Remember also our brothers and sisters who have seen us lead in the hope of the resurrection and all of the hiding. Welcome guests into the light of the heavens. Have mercy on us all, we pray, and with the blood of the Virgin Mary, Mother of God, with the blood of Jerusalem's flowers, with the blood of the apostles and all the saints, Michael, the witness, and all the saints who have believed you throughout the ages, we the perish before her, so eternal life, and may praise and glorify you through the Son, Jesus Christ. Christi,
Sister Nkechi Alumona and the family, followed by Kelly Joseph, and our sister, Juan Nkechi. Sorry for the vision. We have the fourth person here, is the family of Victoria Bank and the woman is son of the We have four persons in this order: Nkechi Alumona, Kelly Joseph, the woman is and Victoria.